ọ bụrụ na ike dị n'afọ na-amụrụ gị ọfụma jee nwude Mbaka n'aka nwude n'aka ka mfu ọ nke a egosi gị dat na ike ka ike ọ bụrụ na ị pụtara soshal midia na-eme ekpetụ ebe etu ọnụ hapụ ihe mpere na ndị kristian zara ekpere ndị be anyị ka na-eme ụlọ ndị be anyị ọkwụ na afọ na edago ọ bụrụ na ebi mgbe ọ bụrụ na agba ụja ka a na-ekwu na ike adịkwa ka ha na-ekwu bikọs ha na-ekwu etu ndị omenala si ede achara ndị kristian ọ dịkasị na nwere special power ha nwere na nwunye nwayọ kama na dem Christians bikọs ọ bụrụ na ikekpe na-adụ anyị ndị agha akparị anyị ntu ndị omenala ndị otu Mathias na ndị otufa ka m gwa eziokwu if a Christian there is power in Christianity more than any other thing. Etu esi bịa nwụrụ nwa amadi ya nwụrụ ya ka awọ mmadụ pụtara wee sị mmadụ si ya na gobịa gwọọ gobịa esoru atịkpa bụ ndị echiche dị egbe ịnaraghị egbe ahụ ndị echiche dị egbe ịnaraghị egbe mgbe ọ dị iburu nwaanyị ịnaraghị egbe agbara m ka m gwa eziokwu agwazi ise challenge ọ bụrụ na ike dịgo n'afọ n'ike na ọwụwa afọ jee nwude Mbaka n'aka ka mfu ọ bụrụ na ike dịgo n'afọ na-amụrụ gị ọfụma jee nwude Mbaka n'aka nwude n'aka ka mfu ọ nke a egosi gị dat na ike ka ike ọ bụrụ na ị pụtara soshal midia na-eme ekpetụ ebe etu ọnụ hapụ ihe mpere na ndị kristian zara ekpere ndị kristian kpegburu ekpere if they born you go and attack them jee mee ha attack jee mee ndị mmadụ fara idebe attack amụọ gị ọfụma jee nwude Mbaka n'aka amụọ gị ọfụma jee nwude edemọsọ n'aka amụọ gị ọfụma nwude Flashide n'aka ndị a bụ ndị ji kristianity jisie ya ike were ekpere wee na-asụ ụzọ amụọ gị ọfụma jee nwude ha n'aka ịmanwụri ha sef ịmanwụde ha n'aka bikos onye ọrụ nwudere ihe n'aka egbugbu igwe ọgwụ egbe egwere ọgwụ ntọgbu agbaghị egbe ọbara atọgburu wetago agbaghị egbe ọbara asọ ụmụ ọbara atọgbuo ka e ga-eyi tọgbuo egwu onye ọrụ nwudewuru n'aka ga-egbugbu onye ọrụ nwere ike igwudewu n'aka egbugbu n'afọ ya ga-abụ mgbe a na-anọ agha ojukwu ịmanwude ojukwu n'aka ojukwu imekpa osapịa ojukwu nna m kọrọ sị na mgbe a nọ agha ojukwu na-eme disapịa imekpa m disapịa ịmanwude ojukwu n'aka bikọs nwude n'aka ihe egbugbu ya ịgba ya egbe ọ baghị tọgbuo onye nwudere n'aka a egbugbu ya o nwere egwu Mbaka wee gụrụ egwu a na fon m aka m etiri na egwu a mana dịka Facebook polisi egwu a ọgụọ si dat na ọnwụ na-amụrụ ọfụma bịa nwude m n'aka egwu a na fon m ya nwude Mbaka n'aka jee nwude n'aka ka mfu bikọs onye nwudewu n'aka ihe egbugbu ya ịgba ya ebe ọ banye tọgbuo ya ike edo there is power in Christianity more than omenala. No, majority of Christians are they are not prayerful. That is why in the omenala we are not very much. We are not prayerful. They work within the fake prophet, but in card because I was Matthew 24 that in the end of the time, fake prophets and fake Christians will appear. So Bible told us, so don't use that and laugh us. But that doesn't mean that Christian, our God is not the most powerful. Our God is the most powerful. Christianity now see that in the Christianity don't bite the finger that feeds you. Don't bite the finger that do what? Feed you. Because of the Christian now without education, without religion. Education now how do develop their country? Is it their fault that we blacks are born with wicked hearts? We could not use the education to develop our land because of bad government. It's only to blame the bad government and blaming Christianity. America, Canada, UK, Australia, Austria, New Zealand, Switzerland, all these are Christian countries. They develop their land. They are the most developed country in the whole world. All Christian countries can, because they have good government. They have human hearts. How would allow education without religion? The same thing they used to develop in their land. The same thing they brought to us. We use our own and be doing wickedness. Then it's better you blame them. You can't blame them because they brought education to us. How have they like the money technology today?
then the same hand that fed you, you are trying to bite them. No, I'm not going to only you are trying to bite the hand that feed you. No, I'm telling the truth. That Nigeria is bad, it's not Christianity, it's government. Christians have tried their best. And that will make our that now we pray. We cannot fight the government. They want Christianity to us, but we cannot fight the government. The only thing we can do is to pray. Let God change, because the same God that changed the mind of Pharaoh can still change the mind of our leaders. That's why Christianity are praying. They have tried their best. So stop blaming Christians for any problem in the country. Blame the government, not Christianity. So Nkada, I'm a sudden woman na Christian aka, what Christian aka? Mabaya aka. All can tell you now weekend na Christianity. No, na problem in the Christian that we are not prayerful. Because if we are prayerful, he can ako. Make us be in town. Warrior koko. I'm not of Fuma, Joe was Mbaka naka. I'm not of Fuma, Joe woro edemonsanaka. I'm not of Fuma, Joe woro fasidonaka. Kamfu. Maka no ni de wuru aka, ike buye. To buy you baba, itobuye. Ndị buy ekene mono. Afa mo Kizito the keke driver. You better go share this video. I'll follow my page for more updates. I will keep bringing updates to you. You better go. Aaron, legacy.